ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo aka bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Anyị abịago n'oge awa nke eziokwu. Please share the link, invite your friends and well wishers to join us live. We are on Facebook live. Yes, I'm on a MSL live wire. You guys ike na my YouTube channel. Okay, watch it. I'm gonna MSL live. I get push you to YouTube. Share the link, invite your friends and well wishers. Na ọtụtụ tata bụ n'oge awa nke eziokwu. Oge anyị ji ewetala ọnụ eziokwu niile ị kwesịrị ịma n'ọdịnala Igbo. Ọdịnala bụ ụzọ ndụ. Isiokwu anyị n'ụbọchị tata bụ faulty foundation. Faulty foundation. Ọtụtụ ngwuru. Foundation has foundational fault. Yes. Kedu ihe ị nwere ike ime ma ọ bụrụ na ngwuru be nna gị so na ngwuru ndị a nwere foundational fault? Kedu ka ị ga-esi wee gbupụta onwe gị na nyanwụ mpịawa azụ nke a na-apịa n'ihu na-apịa n'azụ ma nwoke ma nwaanyị onye ọbụla dị involved? Ụdị ndị nọ na nwere ụdị nsogbu a na ngwurube ha ka anyị lụtara n'ụbọchị taa. Onye ka asị mbịa kụzie ife ha kwesịrị ime maka na adịghị ka ibe na ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. So ọ bụrụ na iso na ndị ngwurube nna gị nọ under siege of ihe afụ n'anya mana ha amara ihe na-eme, gee ntị ma gee ntị nke ọma. Ndị ngwuru a niile gụnyere ndị nwere ike a na-enwe okwu nwụ. O nwere family mma as of today, the oldest man in that family had more than 60 years. O nwere family na-enwe okwu nwụ adị aka nka adị acha isi awọ. Nwee family ịma na akpanichi egwu n'ọfịa ọmụgbọ oke. O nwere family nwere ike bụ na ndị nwoke niile nọ na ngwuru nwụrụ nke mụtara nwoke sọsọsọ ọ eburu iri ebe na warm up. Nwee family ga-agba mụọ nwoke ọ nwụrụ amụọ nwaanyị ọ nọrọ ịgbazita nkịtị. O nwere family na-agabiga ihe mgbu dị iche iche nke inwere ike inecha anya si na generational cause. Ọ bụrụ taa ka ọ dịba akwụkwọ the ancient book mentioned ya si na o nwere ndị na ya ga-eji ajọ omume nke ndị bụ nna lota nwa wee ruo na the fourth ruo na agbụrụ nke anọ. So what is happening to you right now is not a new thing. O nwego ndị omelo, nwekwa ndị ka ọ ka na-emeruo taa, nwekwa ndị dị smart enough they have already put a stop to it. Ọnya bụ isiokwu anyị bịa. Mana before anyị gaa n'iru n'oge awa nke eziokwu, asị m na Chidata bụ afọ ya fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m na anyị ga-adị ndụ ka nka maka na ọ bụ ndụ bụ isi akụ. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ. Ọ dịghị ka ihe mere nwa ya mee anyị onye anwa nwụrụ. Yes, nwa ya anwụzina. Asị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. Asị m na ịkwụsị ihe na-aga okporo ụzọ ụkwụ anyị apụ anyị ama. Ọ pụchagoro anyị ama na anyị ga-ejecha na maka na ọkụ na-akpacha na ajọ ọfịa ma na-agba onye nwe ya. Asị m na anya ya nwụchu anya ya efuchu. Onye si ihe anyị ji wee dịrị anyị dịme onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye anwa na ndụ.
ife ọma ga-emere anyị n'aka na imere anyị n'aka ekpe. Asị m na ọnilo na-asị na-egwu ana ọfọ na ogu enwere mgbochi, maka na ọ nwere ihe ị ga-eme onye aka ya dị ọcha. Ndị Igbo na-atụ ilu si na ọ bụrụ na chi onye adịghị n'izu n'isi na chi ya nwụrụ, mmiri nne ọ bụ chi nwe ndụ, chi ji oke. A sị na ihe ọjọọ ọbụla ama eme anyị na ihe a na-akpọtụ kịta n'ọsọ na ntị ka anyị ga na-anụ ya na ọma eme anyị n'ihu, eme anyị n'anya, ọ ihe m kwuru. A sị m na ụmụ ọdịnala Igbo na anyị ga-adị ngụ ọbụla onye ji eko bụ ezigbo ngụ. A sị m na ọma akwanahụ ya, na anyị ga-adị ndụ ka nka fụ ụmụ anyị. Ọnya wa ọfụ ndị nna nna anyị ha gọrọ. Onye na-akpọ m na Wendy na nọ live nwere meseji ọbụla ya na-aza na-abụrụ ọkụ na emecha ya vidio. Ihe njiri maka ya bụ ịkpọ na nkọl. Ihe ị nwere ike imere ya bụ isendịrị meseji na WhatsApp na nọmba m 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu wafa. Send them a message. I will answer your call. Once I'm less busy, you can drop message, voice note, you can type text message on my WhatsApp. I must respond accordingly. Mana before I give an issue of why the Macabano Botita. Ogway na ma we chefukwana. No one I giant at one wobuna. Nkwa June na ganiru. Whatever I can say a temple for Takita. I got to go there 12 or 14 days. You'll be done assist. But I got to go to I get web with the Messara and then Madi Quazia, Mangoquazia. Then I may see ya. Omo is on your way and Conwa. You can kiss you and Conwa. I be no 1 July. Each is on the he gave me. He sent the message in a WhatsApp. Forward that 3 prayer request again. He donated a token to the account and one makia. I went to Achoroga for 14 days. So he wake his and come one again. Now, this show why the Bano Bochitata a message of hope. All hope have not been lost. Mana nke ka na obo ihe niile dị n'aka n'obe aka gị. You are the one that will decide. Like I always say, you are the one that is weaving. Whatever you want to see in your future, you will be the one that will weave it now. So if you don't like what is happening to you right now, start weaving something good. Because the present determines the future. And whatever you want to see in future, start now to plan for it. This law Igbo says that he who does not plan is planning to fail. So, if you don't really like what is happening to you right now, or what is happening in your family right now, as you are hearing my voice, begin to do something. You must do something drastic. If you don't like, you must get angry with what is happening in your family right now. On your family, you have more fine ladies. 4 or 5 and 4 or 5 akpụsa nwere nke nụrụ di. Ụfọdụ ndị nọ na-anụ nwere ike nụọ anụcha anata. Ụfọdụ ndị ya ama na-eje na ihe nke anwụgo ka ọ dị ka ha ama na-eje ejebe ha nụ ofu nkanka di. Yes, ịma enwere nkanka di, yes. Enwere. Onye ihe wee necha anya fụ na akọ na uche ọ fọrọ ofu nkwa ọkụ. Ọ bụrụ ego o nwere ọgụ ga-abịa na bego ọgwụrụ na o nwere ego mana o nwere amamihe. Yes. Who says na ọ ga-enwere ike inyere ọgụ ya aka? Yes, ọ bụrụ na example na ịbịara be m, ọ bụrụ na ị chọrọ ịnụ any of my relative, ị nwere ego mana ị dị hard working and ị nwere ọgụgụ isi chọọ inyere onwe gị aka. Who says na enwere ike inyere gị aka? Enwere ike inyere gị aka. Ọ bụrụ na ị chọrọ ịnya ihe ọnya keke na rest of them. Boss, yes, very possible. Ọ ga-nwere ike ife isi ya n'ebe ọ bụla ohere dị ị ga-esi na-enweta ego mana ị ga-egosigodo na ị nwere ọgụgụ isi something of sense. Ghọtara ya? Ụdị ndị abụrụ onye ahụ nkanka dị ya na-ekwu nkanka dị ndị ọwụ ogbenye bụrụ amoosu uche onwere okwu
What do you hear the obsess? On your kankadi. But that must be kankadi about portion of all my fans. Yes, and my followers. Magani can join a command on a while, a command uche, cocoa man. Notalia. So, put a gumbe, put kankadi, but we are Bajina, no, you will go. Onye nwere ego mana ọ bụ mmadụ o nwere akọ nwe uche. Notalia, anyị ka ndị Igbo si akọ na uche. Yes, all two things. It's very important. So, family ndị a nwere ike anụcha efu nwata ụmụazị wụ ụdaizi ụmụazị wee nerebe ejeghị ọrụ. Have the right thing at the right places. Mana yet, nwere onye na-ajụ nwa ọkụkọ a na-eleghị ole. Ọ nwere ndị nwere ike isi gị na sị mmadụ abịakwudogosi m na ya dị above 30 now. Mana since she was born, nwebere onye bịara dị serious dị chọrọ ịnụ. Ịghọtara ya? O nwebeghị onye bịara nọ dị serious na ya chọrọ ịnụ. Ihe a na-afụ bụ ha ga-adị mma ọyị mana relationship ya ebe ka ọ na-eri osisi ihe je na nsogbu ịkwụsie ya ike ọdọ mpụọ gị chọrọ onye ọzọ. Ịghọtara ya? Now ị na-ene asa mma ọ na-efe ụdị ihe dị etu a na-eme na family be nna gị agbara nkịtị maka na nke bụgodo na ọ gbara nkịtị kwere ekwe. He must be angry and said enough is enough to put a stop to whatever ugly incident that is happening in your family right now. Stop keeping mood or it will never help you. The only thing nwere ike ime na ọ bụ na ịgbagoro nkịtị. You are only postponing the doomsday. Yes, you are passing the ball to oncoming generation because they will still face the problem. Because the problem is a foundational one. Yes. Okay, o nwere family ọya bụ a na-alụ ka elephant a na-eri ka ọkụkọ. Enwere ike ofu onye emegidosi na ihe nke adịgo too much na family a ka atụkọtagoro ego ụgwọ na-aga ele ana ka ezipụ ofu nwanne ha obodo oyibo 13, 14, 15, 20 years na ịghọtara ya? Onye jere obodo oyibo bụ 20 years. Echekwa mfu onye nke na-ejezi 25 years now. Blọk ọkpụrụ be nna ya anaobi fada anaobi ele oli ọmụrụ ebe ọ dị. Blọk nkịtị ọkpụbara. Onye a na-ekwu n'obodo ọnọ bara ụdị kpọọ kọntrị ọnụ maka na onye a wee atụ ilu nkịrịka nkịta. O nwere nke ọbụla o mepụtago. Ụdị ọnọdụ dị etu ọ dị agbawa obi mana onye agba onye the whole family tiri aka si ọ bụgo na ya lara si lara ma ya zipịa na ataramahụhụ a adịgo too much na poverty adịgo too much na family, hoping na ọ ga-abụ a messiah to the family. Till 20 years after ihe na-ebe nọ ka na-ebe. Ọtụtụ family nwere ike ịnọ ọ bụrụ na ụlọ dị na be nna ha na onwegodo ka ọsọ si gbawa kịta asị mma na be nna ya na ụlọ dị be nna ya bụ ụlọ nna nna ya ha lụrụ. That is mud house. Ọ dụrụ nwute n'obi na 21st century. Ụfọdụ are still living in mud house. Also ya bụrụgodo na-eji simenti wee plasta pịa mana the most important thing no mud house. Ọ bụrụ no choice mana mmadụ nwere ike ịhapụ mud house na family maka na ha nwere ana as a monument, as fine and good. Mana nke bụ na no ọ bụrụ no their choice mana ọ na-akpụtawuru ụlọ blọk. Ọ bụrụ na ha dị agba mbọ mana agbacha mbọ ebie ha aka dike n'ala. O nwere family ya bụrụ onye ga-gwa m sị m na family ha nọ ihe a na-anwụ na the highest, the oldest man nọ na family ọ bụrụ so na be nna ya nọ ma be uncles ndị ha na ha na-azụ ofu surname na the oldest person ebe ahụ akarịrị 60 years na ha dị akarị almost 50 something onye anwụrụ. O doro anya na something is wrong foundationally. O nwere family ọ ya ịbata a na-amụ nwaanyị asịkwa na nwaanyị adịrọ mma, nwaanyị bụ ife. Ịghọtara ya? Nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu nwaanyị mana nwaanyị dị very important. Yes, I love
female children. Yes, well, they are very dear to me. You know why? It's female children that will take care of you at old age. Yes, I'm not counting at male children. Yeah, they are very good too, yes. But most of the times, nwa nwoke ịtala afọ wee zụ nwere ike ịnụta ajọ nwaanyị echi agbakụdoro azụ. Mana nwa gị nwaanyị na-adịka close to their dad. That's naturally. Maka na negative and positive. And ịmụta nwa nwaanyị nwere ọgụgụ isi nke bụ eziokwu n'onye nwa ga-abịa nne gị nka at old age. Even when the nwunye nwa, that is nwunye ya son, your children, male children mụtara, will not even take care of you at that old age. Ị nwere ike ị need massaging and kind of help at old age. I'm talking about when you were maybe let's say 90 and above. You know what I mean? On our female children take care. So very good. Yes, for me, I love them because I can easily count on female child in terms of taking care of we men. Yes, mana in our climate, Africa here, we are talking about successor, somebody that can continue with the family name. Then a man and one woke up makana agba so nwaanyị enwekwala ndị ilo nwere ike na chance ha ịghọtara ya. So ihe na-ekwu na both dị mkpa mana in as much as they need ndị nwaanyị need-kwala ndị nwoke ya bụ successor. So ihe na-ekwu bụ mana gị ghọtara ihe na-ekwu. Family nwere problem, foundational problem. Nwere family mma nwa ha nwaanyị ọbụla nụrụ di will die. O nwere ike onye amụje ebe dị mụọ ofu nwa mụọ ịbụọ ọnwa bịa. The first one anwụọla asị na onwe ike wụ just normal ọnwụ bịa nọ emekwa ignore anọgidekwa after some about 3-4 years. The second another daughter nụkwado di ngwa a na-asị na ihe nke a how come, or does it mean no nwere something that is wrong? Aka na-ekwu the third daughter nụkwado di wee nwụọ mgbe aka ji wee sị mba agba ofu ọdara ogbe agba abụọ n'ogbe ọsọ ogbe ka a pịara akụ mgbe ọ nke the third daughter kwụsịrị mgbe aka the family ji wee sị no something is wrong somewhere. A na-ekwukwa ọnwụ daba na isi nke anọ ọ gba aka ụkwụ wee pụọ ọsọ. Onye gụrụ ọgwụ si na ụkwụ abụọ m ọsọ na Naịjirịa ụkwụ abụọ m ọsọ okwu wee pụta family ọsọ. Mgbe e nyere juba ese ka amara ihe na-emere mgbe aka eji chọpụta na ihe mere n'ọbụ na their grandfather nụrụ nwaanyị na-abụ. Aga m agwa gị ihe afa chọpụta ọgwụ afa chọpụtara ihe ọgbọkwa afa miri emi afa wee chọpụta ihe butere ya bụ ihe o wee bụrụ na ihe butere ọnwụ a na family abụọ na their grandfather onye nna mụtara nna ha nụrụ nwaanyị na-abụ. Mana ihe mere n'obodo na nna dị ndị a na-agwa gị ihe a bụ the first wife mụtara ya. At old age the man nụtazie obere nwaanyị ihe nye nka nke a ụmụgụ ka aka nwere little children wee mụtakwa nwa nke ya. Mana n'uto na ndị nke izizi agha bịa na-ekwo ekworo wee kwogbuo nwaanyị na-ekworo. As afọ si wee kọọ mbọsị nwaanyị na-anwụ, the woman started bleeding. Nobody help her. Nobody even help her. She was like na-akpụzi onwe ya n'ala wee kpọpụta onwe ya n'ilo. N'ime na ọ kpọpụtara onwe ya n'ilo anwa then uchi ọbara juru ya n'ahụ. Nobody cares. Nwa nwere chọrọ ịma nwunye dị m kere ihe o problem. Nwunye dị ọnwụ nke ihe o problem. Nwoke a nwaanyị mgbe nwaanyị a na nwaanyị wee buo ọnụ wee sị na ihe ya mere ya na mmewu a emewuru ya na ya bịara iji ịfụnanya na ngwuru a na onwere nwa ha ọbụla
si na ngwuru a wee ji ije dị n'ebe ọzọ ọ ga-adịrị mma na mmewu emewure na iji ịfụnanya ka ya bịara wee mewue n'ụdị a wee dagbuo onye n'anya wee nwụọ ọnwa adịrị ọrịa na nwa ọbụla a mụrụ na ngwuru a jere ije dị n'ebe ọzọ na-aga emegbu onye anwa na ọnwa elu a ya nwụrụ na ọnya ya bụ nketa okwuo ya ofeke nwere n'okwu ekwuru ekwu mana ị mara na okwu agba okwu o kwuru na mwute wee su ude na mmụọ ịmara yes ihe okwu o kwubiri ji wee dị ile bụ na emegburu ya and mmụọ na enu na ana ma na-emegburu ya o wee kwubie okwu mmụọ wee tidi ya ọfọ ndị kwuru ihe echezọ ịma na onye kwuru okwu chezọ onye a gwara a na-echefu ndị kwuru ekwu echefuola agba nkịtị oge a na-agba oge ekwuru okwu a ụmụazị a ndị a mere ihe a ka mụtalụ ka pesịrị mpe mana ana m agwa na ancestral cause can stay up to 50 years. That is what we are passing through from the 40 foundation can be what happened in your family last 50, 60 years. You know what I mean? Some last up to 50 years and even above. And they stay na pampanangu. So if one nkete, kebe eziokwu na ọnwụ na family a mechara gba nkete, all their female brother would have wiped out. Ịmara na anyị na akwụkwọ ndị ụka ọbịa nation bụ sị righteousness exalts a nation and sin is a reproach. Ekwuo nation book Chukwu oke wee na-asị na ya nwere ike ikpochapụ agbụrụ ọbụla pam maka ihi mmehie. He doesn't care. The laws of nature does not care whether agbụrụ or wụchapụ. Doesn't care. Agbụrụ ọbụla chọrọ ịnọ ga-anọ bie ndụ according to laws of nature. But the Almighty, the creator of the whole universe and the forces of nature don't care if ọbụgoro iri na agbụrụ niile ga-agbụrụ a ga-wipe out. Just go akwụkwọ the ancient books. Enwere agbụrụ ndị a wipe out. So omemma na-emere onwe agbụrụ gị dị mma is for your own good. But if you are thinking that the entities of powers cares whether agbụrụ go exist or may exist or may exist, it's none of their business. It's your own business. Na ọ bụrụ na ị chọrọ ịdị ndụ na ndị dị ndụ, na ị chọrọ ka agbụrụ gị dị na ndị dị ndụ. Maka na if a human spirit lives aright, it is for his own or her own benefit. Because if you refuse to live according to the will of Almighty, your name will be expelled from the book of life. A ga-ewepụ aha gị n'akwụkwọ nke ndụ. Onye wawu nke ebighị ebi ahụ, total damnation. Your name will be expelled from the book of life. Onwere or adropin na ebube Chineke. Adropin na the forces of nature, their strength and might. So in the spiritual realm, we have millions of souls are pleading to be given opportunity to be here on earth. So if your generation is careless and wish to die ignorantly, yes, the forces of nature will help you guys to wipe you guys all out. You know, even in animistic, there were some animals, some species of animals that are no longer existing in this primordial earth. There were primordial man. Mmadụ ochie. Yotago? Mmadụ ochie. Some certain species of animals have been here in ancient time. But today, in creation, they are no more. Like primordial men. So we human beings, or any agbụrụ that decide that they don't care about how things work in creation, will still be wiped out. Agwagogi na ancient book that na ga-eji ajọ omume nke ndị bụ nna lụta ndị bụ nwa. Something must be done. Eji m nke a wee cite example. Yes, o nwere ọtụtụ gburu ụfọdụ bụ na-emegburu mmadụ nwa nwoke
o wee sị na mmenwu emegburu ya na nwa nwoke ọbụla amadị ndụ na ngwuru a o nwere ike ọnwa nwaanyị bịara ije di ebe a na-ekwo ekwo enwere ike gbuo nwa nwoke because of jealous and envy. Nwaanyị wee bagharịrị kuru nwa ya n'aka wee sị na ogbugbu egburu nwa ya na ngwuru a na onwe nwaanyị ọbụla bata na ngwuru a ya atụ ime nwa nwoke kuru ya n'aka na onye ọbụla ga-eku ozu nwa ya n'aka. Odejinji mgbe e mere ụdị ihe na-eto a iche na ọjọọ mee tọkin ị maghị maka na iche na ọ mee tọkin. Nke bụ eziokwu bụ na onye emejọrọ ọ nọrọ n'ihe mgbu ọ bụrụ an upright person once o kwuru okwu a ga-etidi ọfọ na mmụọ ọ bịa na mmezu. Ọ ya ka m na-ahụ mgbe m ụfọdụ m na-agwa ndị mmadụ ndị na-ebelivu n'ije confession onye ị na-ejeru confession abụrụ ọnya ka ị mebiri ihe ọnya ka iwu ọdịnala ji wee karịchaa. Jekwa onye ị mebiri ihe nwe ya na-akpọ restitution. Jekwa onye ị mebiri ihe si ya nwanne m emejọrọ gị gbaghara m. Ọ kazi mma na onye a nwere obi akpọ si na no matter what na ya ma agbaghara n'ụwa. Yes, the forces of nature can still break that person's lack of forgiveness. Yes, but n'i ga-ejidegodo onye ahụ ogu n'ọfọ one na gị nwa mejọrọ mmadụ mana ị mejọrọ onye a ewejekwa ya nwanne m emejọrọ gị please forgive me. Meka ọba data ayị ya nwe yọrọ bụ ihe mmụọ chọrọ. Mmụọ ma truly n'ichegharịgo ma chigharịkwa i wee plead for mercy. Now ọ bụgoro na onye ahụ ị mejọrọ jụziri na ya ma agbaghara gị n'ụdị na ị ga-anwụrịrị mmehie anyị mehiere ya. Yes, in the spiritual realm o nwere ka esi ekpenye ikpe. Ihe a ga-eji kpezi ikpe bụ na gị nwa bụ eleghele example nata nnọkịta na mbụ Eze-Ana na m mejọrọ gị plead for mercy and you refuse to forgive. Now ihe a ga-eji wee tụrụ m ihe ede na akwụkwọ ndị ụka ọbịa wee sị na a ga-eji ihe iji atụrụ mmadụ wee tụrụ gị. A ga-asị yes Eze-Ana mejọrọ and ọ yọgo mgbaghara and truly na ọ bụrụ na Eze-Ana ka ị mejọrọ yọọ ya na ọ ga-agbaghara gị. Therefore mgbaghara ahụ ọ yọrọ stands. Ịghọtara ya etu ahụ o si dị na law court ịmụ na in the spiritual realm na ekpe gị mara. Yes, mana o nwere ihe bụ na ị mejọrọ mmadụ decide not to go for apology ịyọrọ ya biko the judge will not have mercy on you. Ị mejọrọ onye a ị mejọrọ ya kere ihe kpatara na ije bụrụ je ihe mgbaala. Ịghọtara ya. So the most important thing asọ m na onwe ndị mejọrọ na ha ga-anwụrịrị na mmehie. No, if you as individual yes gụwa na-ene m anya onwe onye ị mejọrọ truly o wee wute gị truly ọ bụrụ jọs ebe na obi ọnụ jọs okwu ọnụ na-agwakọta gị nye ya mgba. No, mana n'ime obi gị na obi tiwala etiwa na obi gwepịara egwepịa na realize go na onye a na imejọrọ ya wee jekwa ya nwanne m ama na m mejọrọ please forgive me. It does not count whether ma o kwetara ma na o kwetara ya dị mkpa bụ n'ime the move and mmụọ afụgo n'obi gị na ihe ahụ imelụ na o wutere gị. Nke bụ eziokwu bụ na whether ma accept your apology or not mmụọ can still give you little penance as in ihe ndị ụka ma as little penance. Then ị nwere ike inwe ihe na-akpọ symbolic redemption. Then maka na onye anacha na ya dị ana ịghọtara ya. For that reason enwere ike ị niriri ịchụ aja for appeasement mee minor things ị nwere ike ime ka ị wee butuo obi mmụọ niile anwa ndị ọ bụ ọrụ ha execute anger. Nwe ndị ọrụ ha bụ asị anaghị ha jebe ejebe. So by that your sacrifice and the appeasement you butuo their anger. Also ya bụrụgodu na onye anwa ya imejọrọ na asị na ya ma forgive the executors who the spirits kwesịrị ije deliver the anger because family ọnwụ na-enwe foundational fault. O nwere mmụọ na-ebu agha na that family. Yes, mana mgbe ị mere ihe ị kwesịrị ime wee yọtuo mmụọ wee sị truly na iwe anyị adajigo. Ọsọ ya bụrụ na onye ezekuturu iwe anwa agbaghịrịbeghị mmụọ ama ezekutuzi dị ọrụ. Example ka mmakwa atụ ana m like ihe ọmụma atụ.
ọ bụrụ na mmadụ mejọrọ gị i wee jee na police station wee jee lee complain ndị police wee jee mee arrest onye anwa mejọrọ gị e wee bịa na police station ahụ wee jụwa ụnụ kedu ihe na-esere ụnụ gị nwa bụ onye mejọrọ mmadụ wee bịa na police biko nụ my brother forgive me I know I have wronged you I'm so sorry I'm so sorry na ụgwọ a njikwana gị eji nke ụgwọ 100,000 ngwa biko ngwa n'elu ya bụ 100,000 forgive me for not keeping to my promise. After ka ị yọchara ihe a then ndị polisi bịara okwu ha nwa anọgo n'ihe ikwuru then nwanne nwoke a pụtara na polisi wee sị over his dead body na 100,000 nke iji ya mana ị ya akwụzie 150,000 for the lay. Yọtara ya ji na ọma agbaghara gị unless ọ bụrụ na ya akwụghị ụgwọ a gị jee nga decha nga na ya adịghị satisfied ịpụrụzi na ome wickedness. Yes, ndị polisi wee necha anya wee sị wee try ya ka epesuedi ya ka ọ jụ na iwu na ijaida na ijere nga ya na ya dị money ma ọ bụ na ya ma ewedi 100,000 maka na ya defaulted. Nke bụ isiokwu bụ na asị ọga na ndị polisi furu trole na ego a edilelu abụrụ ya own fault mana ọ ka ihe si wee gbakwutere gị o nweziri ike ọ bụzie na ijesi relere ya property wee raise this money the case ya ngwe naturally yọtara ya maka na ndị polisi ahụ ndị ọ bụ ọrụ ha ịbịa ji na-agbawa ụgwọ na-edi stọpụ gị na-eme ka ha charge the matter to court enwego sympathy na ya own side they will not be able to carry out the threat of that accuser. Edo aka ọ dị na mmụọ ihe dị mkpa nwere eyi ọ tụrụ ụmụ mmụọ ndị ọ bụ ọrụ ha bụ the executors ndị ọ bụ ọrụ ha bụ ibute that punishment ọnya ka o jide mma ịchụ aja. So ọ bụrụ enyi wee mawa atụ a ka ịghọta how things work because if you don't know how things work ị ga na-ese n'elu mmiri. Now ihe ị ga-eme bụ ọ bụrụ na ngwurube nna gị agbara m aside m some example. Yes, o nwere ike ihe na-eme na ngwurube nna gị ọ bụrụ na m aside tụrụ example ruo that side mana ana m achịkwa ihe ọsọ onye bụrụ na-eme na ngwurube nna gị mana kịta ịnatago na be nna gị anatago m na ke papa m anatago m omenala siri ike anatago m na ke papa m anatago m si ndị ọgọ mmụọ kara aka ịghọtara ya na ọ n'ijighatago na ya root wee sị were ọjị ka ngwa one of these things ị na-afụ some of the ihe a na-eme na ngwurube nna gị bụ ụmaịnọtị na ihe dị n'afọ ya o nwere ike mmụọ anọ na ngwurube nna gị enweghị iwe ma ọ bụ data okwu ahụ ekwubiri n'isi ngwurube nna gị o nwere ike ọ bụrụ onye emegidoro ma ọ bụ onye na onwere nna nna gị ha nwere onye agbawara aka n'ike wee narị anị ya o wee kwubi okwu si na anị ya narị ya na onye ọbụla ga-ebi na ana a ga-atụ ọ ya amụ ịfụrụ ya mwute o nwere na ị nwere ike ọ bụrụ na ọgwụ wee ketakpada particular place ihe anwa anaghị ana-ahụhụ n'ọkụ na-ahụ ka ọhụgbo ihe ị nidiri ime bụ nwa na be nna gị na ọ bụrụ na Naịjirịa na be nna were ọjị were akwa ọkụkọ Igbo jee na ngwurube nna gị kpọkuo ndị ichie na ndị niile enyi na ana na ndị niile biri na ana yọọ ha biko na mmụọ bụ na mmụọ bụ na-akpọturu na ana si ya biko iwuru dajụọ na-ebekwara nwata na-asa ahụ n'afọ n'afọ na ebe ọ bụla isi mejọọ na nwata ka ịbụ na-efuru ụzọ wee si na obi ka elo olu gị na ihe mara biko ya amara gị tụọrọ ha nzu chọọ nnọọ weta akwụkwọ ogirisi debe anyị dewe akwụkwọ ogirisi were nzu mee sekụl ma ọ bụ were nnu mee sekụl si ya na ebe a ime sekụl a n'ebe a ka ị na-akpọtụ tụọ n'ofe akụkụ were nzu were ọjị wara ha ọjị yọọ ha biko si ya biko
na ọjị a ị na-awa ha ọgwa na ị chọrọ iwe ya iwe gị weta ọjị na-abụ iwere ofu gọcha ịwara ya wasị jiri aka awa idebe wetazie ọzọ waziere ha ọjị sị ka gị na ha taa na biko iwe ha dajụọ na-enwe nwata na-asa ahụ n'afọ n'afọ na ngwuru a ama ajụ ụlọ oyi na ọya egbowu n'ọkụ ihe ọbụla bụ mmụọ ọbụla na-ewe iwe na ngwuru a onye ọ na-atụsị ya na gị wawo nwa man of peace na ọ bụrụ na ịma ihe ọbụla bụ ihe wu nsogbu ma ọ bụ onye emechọrọ na ike anyị ikwe ka o mee that he would have been in the path of justice. O nwere onye nwaanyị bịara ige eri emegbu ma ọ na onye a na-ara anya ma ọ nke ọbụla mmekọta ọbụla nna nna ha mere onye ọbụla ya gbutuo n'ọha anyị gị na-akpọta ata ka gị na ha rikọ warụ ha ọjị ịwachalụ ha ọjị ịtụọrọ ha nzu tụọrọ ha edo tụọrọ ha nkwụ ọkụ iwee yọọ ha sị ya biko n'ịhụ nwata mmụọ ọbụla na-ebilite ebe a ya biko iwe dajụọ ndị bụ oke maọbụ mmụọ maọbụ onye niile ana maọbụ mmụọ na-awa ewu iwe maọbụ na-etiri ngwuru ahụ ya na-ahụ ọkụ iwe ha dajụọ were akwa ọkụkọ Igbo kwubie okwu kụwa akwa ọkụkọ Igbo n'ọnụ kpudo ihu n'ala sị ka mmiri akwa na-ehunye n'ala ka iwe ha niile na-eze imechaa ya igbo ha sị ndị ọbụla bụ mmụọ nwoke ọbụla na-ebiri na ngwuru a ediri ọrụ iwe na-ewe maka mmetọ maọbụ ihe ọbụla ebe na ngwuru be nna gị iwe dajụọ n'ọha ka ị na-egburu oke ọkpa gbuoro ha otu oke ọkpa ndị bụ nwunye ndị bụ nwunye maọbụ akwado ọgbụ maọbụ ọfọ maọbụ ihe ọbụla na-enye nsogbu na ngwuru be nna gbuoro ya oke ọkpa ebuji ahụ oke ọkpa esi ya biko onwe ihe ọbụla restitution ọbụla ekwesịrị ime na ngwuru a nke gị nwa amaghị ha biko ha kwee ka ọ pụta n'afa maka o nwere ike mmụọ chi ịpịa ụlọ ịtarị ihe niile gbasara ihe na ngwuru be nna gị gbuo ya mmụọ ya nọdụ ya ike ọ ma pụta n'afa ị mara na aka chọrọ ịta ụlọ afụfụ dị egwu mana agbagidara n'afọ gbata ya n'afa ị mara na liberation ụlọ erigo ịtara ya ozobebe nna m yes nke m bụ na na ngwuru emebiri ọfọ yes maka my grandfather bụ a great man, was a herbalist onye dibịa ka ọ bụrụ ọgaranya mgbe gboo o chikwara ọzọ a nchiri ọzọ eze ọ nna mụtara my father mana ka ngwa ihe ndị ụka ọbịa mere o wee bụ na my father, my own direct father bụ ndị jere gụrụ akwụkwọ a na-akpọ sandasis mgbe gboo ọnọdụ ka ndị jere akwụkwọ mgbe ochie so mgbe nna m jebere ụka mana nna mụtara ya ejere ụka bụ enwe na onwe onye anyị na-azasị ọ na-eme taa o wee bụrụ maka na enwe na nwere ezigbo ego ọfichi na ivi nna ma ihu ma na ama m ndị bịa biri ya ego mgbe gburugburu onye ya na ụfọdụ abịago bịa sarakwa na ha na mana ịchọrọ iweta oge ahụ na man was a rich man ego dị na ngwurube nna ego dị na ngwurube nna o wee bụrụ my father wee jewe standard 6 jewe ụka onye nkụzi from there ndị ụka wee tọgha ya wee sị ya nna ya na-akpọzie ka abịa gbuo ọkụ ka awụ ma ọ ka emere ihe dị n'ọfọ ya ngazi na ntị n'ịgọ mmụọ n'ikpere alụsị dagatipie my father wee gwelu onye jọrọ ịnyụ anyị wee zọrọ azọrọ o jere ka onye mmụta ka esi alụ ka esi ede wee duhezie ya ụzọ maka ịghọta ihe ndị ụka ọbịa mere ma na ndị a dị very cunning. This is the same ndị anyarị colonize Nigeria, colonize Britain, colonize China, but China and India refuse to give up with their okpukpere mana anyị bụ ndị Igbo eriri anyị eri front and back. We gave everything. I've been to India, I've been to Asia. Many people maintain their own culture. And all of them colonize right mana ha ji aghọ ebịa kpọzie ndị be anyị ha bịa ka ha mụkụziri ha ka esi agụ ka esi ede wee weruzie that nkụzi gbasara agbọsi ya nke nkụzi gbasara Jizọs ndị ụka ọbịa tinye n'ime school curriculum ebezie ka ị bịa mata ka esi agụ ka esi ede akụziere maka Jizọs
Nwami here ikuzi gbasara Jesus has to do with knowledge. Ndị other country ndị other na-eti isi n'ala adịghị akụzi maka Jesus. Ha na-enwezi mmụta. Ha nwere professor, ha nwere doctor, ha nwere engineer. So CRK has nothing to do with our knowledge. So when they slaughtered it. Nyaka my father gets ya. Bata. Nna m wee nwere na-akpọzie. Ihe ọ na-agwa my father John ya kọrọ m this story. Same as a young man. Ya nụbụrụ nwaanyị. Ya nụbụrụ my mother there. Oh, ichi gata n'ụka na adịghị ọkụ n'obi. O wee were ọfọ ọnụ ya. Mgbe nne na-achị enwe. The man had a long life like that. O wee were ọfọ. See nwa m. He brought my first son. Man, because he is very humble to me. And Yama. No, na agbụrụ ka mmụọ n'ihi alụ ọlụ a. O wee were ọfọ. Ọfọ kacha ọfọ. Ọfọ ngwuru wee n'ihe nna m n'aka. Nna m wee sị m na ihe mafuru ọfọ a. Mana mgbe nna m na-agwa m ihe a mgbe ọ ka dị ndụ. Mgbe ahụ eriri m eri na chọọchị. Yes. Eriri m eri na chọọchị. So o nwere ihe m fụtara na ya. I didn't see it as a 10. But I didn't see na the offer ga-emesi anyị nsogbu. Mana amara m na ihe eji wee hapụ nka mba n'ụka ọbịa. But the ụka njere dị too much. I was born a Catholic. From being a Catholic, I read so much books. All the Catholic books, Canon Law, Vatican I, Vatican II, Council of the Churches, Lives of Saints, name them the Catechism of the. I read so many. Mgbe m nọ n'ụka ọbịa nọ na Catholic, eso m ndị na-akụzi nkụzi nke okwukwe. Yes, I read so much. From that Catholic, I was back Pentecostal. From Pentecostal, I read so many spiritual church. I got it right now. I go so many spiritual books, yes. Messi Akusefu, a friend of mine in India. Now I am very young, early 2003. I traveled to India. Yes. A friend of mine who happened to be an engineer with the central government invited me. I went to India. I traveled abroad even the Igbo no can know. The Igbo na at that time when I na Bombay, I na Mumbai, but I na New Delhi. But I traveled to northern India. That is it. Abroad, I been hustling. Yes, I been hustling like that. I been sightseeing. So now I do tourist visa. We get about 6 months. So I stayed in northern India. I visited Bangalore. I visited Kudu Manali. I stayed more on Kudu Manali. Kudu Manali is northern India, very close to Pakistan. Yes, Pakistan side. Yes, Nepal. And even I wanted to visit Pakistan, Nepal. It would have been here because all sides they have snow now than India. So even that time, I used to speak their language, the Hindi. You understand? So, so that is it. I would have married there. I still know my friend there called Maria Kavita. However, I was a Christian then. But my mind flows with. I followed them to festivals, to their temple. So. My resume wanted me to travel far and wide. I read so much books. I read so much books, yes, about spirituality. So when my resume wanted to get me prepared for all of the new and up. So today, when I'm passing on of our mam naka, Jana baby, I was a sinker offer. No one offer, because it is. I was an offer and I'm to forget no me. Man, funny enough. Obuze know that my grandfather Messi here to offer, Messi here no one. When I'm talking the first son of our Mokamnaka. That's what it means is like. That my grandfather no when and no where but he reincarnated back in me. Rusia like Nana mo ebo no your photo for or by reincarnate here, not none of my father broke the first son.
now taking his offer back. This is as if no nna mama with the offer. She got a palazzo. I'm why I'm not watching the offer. That's the number watching the offer. That was force on offer the Alubia. We are making a little more what that they put to go for. Natalia? So here you are coming. Madam Bawa before them. Family Benada. Yarameya. Yes, I was doing well in business, but ups and down, ups and down, ups and down. To watch the offer. I was saying that I watch the offer. All the family richness, the greatness must be returned. Today, the wealth of the family that is there in the family has been returned. I say, I said that made also is that. Also, Namochi, only one before. That is my grandfather. Here is each and also money actually when Morgan Kiana and a wish we had a baby and I can say any bar. But at this time, no longer fashionable. So I brought this in that format. Natalia? But today, Anomia, and every damn thing lost in the family has been returned. And the more to come. Natalia? So whatever you are passing through that, there may be a any lose when a family don't care restore. Eche watch video in full. Or watch and cousin na YouTube. Big one yamba sojo na nibo. My mission is to help people live better life. Ya chomu Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ye nweta na YouTube. Maọbụ ijeje chomu na Facebook Ugochi tubelu oraifite. Echo ka igbara ga family mi ma ọrụ mmụọ ọbụla send them message 0805 7837 672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu afam. Ị na-echa vidio a tụsara ya ndị ya dị ọnụ. Akụzi n'ọta. Agwago gị na ọ bụrụgodo na gburugburu nna gị nwere foundational problem, you can still ratify it. Then ọ bụrụ iwu na the whole family ga-abịa in agreement. Aka nwere ike nwee ndị kwe na ndị ekwe na ndị ga-asị na blood of Jesus. Mee ndị abandon mee ihe gbasara gị nwa ka ị gburu onwe gị. When your ancestors na ezumezu mmụọ ndị na-agba ụgwọ fụta na onye a dị exception, na onye a dị exceptional, na onye a abụrụ onye sọpọtụrụ emetọrọ ihe ọdara dị na gburugburu nna ya, ha emeghara gị anya. Mpịawa azụ ama abụzi maka gị kama ọ bụrụzie maka ndị nke ọzọ. Anyị ha na-akpa agbara m ya personal family liberation. Liberate gị ndị mmụọ niile na-agba ụgwọ amarụ na gị nwa the exception and na gị nwa na onwe ha sọpọtụrụ mmetọ dị afọ. Mpịawa azụ ọbụla a na-apịawa ndị ọzọ ama eruzighị aka. Mgbe ndị ọzọ jizi aka ha fụ na ịpụta gị ihe ọma emewele gị, ha they will join. Daalụnụ, ya gazienụ n'ọfọ. Daalụnụ.